Ndewonu ndị Igbo nke m, ndị m fụrụ n'anya ife dị egwu. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. A sị ka m kwụrụ ọtọ wee zie unu ozi nke mbọsị taa, ka m wee kwuo wee sị onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ na, ma ị nọ n'ime ma ị nọ na mpụta, ka anyị ncha dị nkwadobe. Unu afụghị na ọ ga na-elugo, otege a na-amalụ anyị ọkwa, otege eji nwayọ nwayọ na-amalụ anyị ọkwa, mana nya bụ ọkwa dị ka ọ dị ebe anyị na ntị. Ezimozi nwee n'ime ụbọchị nke taa igwu unu sị ka m kwuo okwu a ngwa ngwa maka na m amara ife ya eme echi. Ọ bụrụ na m kwụsị okwu a ama anọli echi, ka m welugbo mmalụ na mee alụgo ọlụ nke ezulu. So ife achọ ka m gwa unu tata, unu bụ ndị Igbo bụ onye ọbụla binie n'ụla, onye ọbụla kwadobe. Agha kara ka arịeli ngwụrụ, ma ife niile anyị nwere n'ụlọ, ma ịbụ okenye, ma ịbụ duru, ma ịbụ nna, ma ịbụ nne, ma ịbụ nwata, sọsọ ndị ebu n'afọ na ife anyị na-eji ịfụ kịta, onye ọbụla dị na nkwadobe. Ọ bụrụ iche bụrụ okwute, anyị bụ aga. Maka gịnị? Nke a bụ ọnọdụ nke ikpeazụ anyị ga-anọ. Nke a bụ ọzụzọ nke ikpeazụ anyị ga-azụ onwe anyị. Ndị Igbo ka m gwu n'eziokwu, Jizọs amasị n'enu bịa gbaala anyị ọgụ nka. O nwero mmụọ ọzọ na-akwado isi n'enu gbaala anyị ọgụ nka, sọsọ anyị nwa ya agbalị ọgụ nke anyị. So ndị Igbo ibe m, ka m gwa unu, ụmụagụ adị eli ozu, ụmụagụ adị eli ozu, ụmụagụ adị eli ozu. Ndị Igbo ibe m, anyị na-ekwu, a na-agwa anyị na a na-amala anyị ọkwa etu e esi gbutu anyị. Adịokwu m ekwu na unu na-eje anyị echi, mana anụ m ekwukwo ọ bịala iyi mee gịnị, ọ bịala iyi mee gịnị, ọ bịala iyi daa sisi mabepụ ya n'ọkwa ya. So anyị anọlugofu na-akpọ ọga, na-atụ swel, na-eme ka anyị asị na ọ nwere ife na-eme. Ife na-eme ụmụnne m na ụmụnna m, ife na-eme mmiri afọ wee na-eli anyị nwayọ nwayọ na-agbagota afọ lue n'ikpuru ụkwụ anyị ka na-akwadobe. Ọ na-agbagota ife na-eme anyị kịta bụ ife mebelụli ya na mgbe telụli aka. Anyị dị ka mbolombolom afọ juru ikuku wee bịa wee welu nwa ntịntị ntụtụ wee dupu enye obele oghele. O tegoli anyị ghebe ma ya marọ. Nya bụ obele oghele wee na-ewepụta ikuku nwayọọ. Ọ marọ na ikuku na-agwụ. Ọlụ nke dịlụ mụ na gị tata bụ ife kwesịrị na ndị nne anyị fa na nna anyị fa aka alụ ma fa alụrụ ya. So ụmụnne m na ụmụnna m, ọkwa n'aka anyị ka ọ dịzi. Anyị na-ejezi dine wele onu anyị debesi ngwa mapụnụ ya. Ọ ife anyị chọọ imenụ. So ozi nwee na mgbọsị nke taa, ozi agwa amụzie unu bụ nke a. Ebe onye ọbụla nọ na sidebelu na ọnwụ na-asị, ndị Igbo ka anyị sidebelu onwe anyị asị. Onye ọbụla wele kịta kwadobe n'obula isie. Onye ọbụla wele kịta kwadobe n'obula isie. Asịna na o nwere ife na-akwado ime, asịna na o nwere ife na-eme, kwadobe ịzọ onwe gị. Bulugodu ụzọ wee prepare obula isi gị. Bulugodu ụzọ kwadobe, dị nkwadobe n'obula isi, maka na ọ bụrụ echi osu taa obi ekolopa ya daa. Maka gịnị? Maka na ife na anyị debele isi anyị ka ga-asị na o nwere ife na-eme. Onye ọbụla, ma ịbụ nwoke, ma ịbụ nwaanyị, ma ịbụ nwata, ma ịbụ duru, ma ị nọ na elementary school, ma ị nọ na university, onye ọbụla baa bie tata inweta ozi a, ịba be gị, ibulu ụzọ prepare ebe obi gị na obi ezinụlọ gị na obi ndị niile ịnwa. Ozi ka m na-ezi unu taa,
echi niile enwere m ike mma na ebe a mana ka m gwa unu nya kịta m nwere ike ikwu maka mara ife ya eme echi. Ọlụ ezulu m ka m na-alụ ndị Igbo ọbụla ebe ọbụla unu anọ na ama m na ebe anyị nọ n'ụwa tele aka ma ndị nọ n'okpuru oghele si n'oghele afọ bido kịta akwadobe ụbụla isi unu agha kala ka dị eli ngwụrụ welụnụ kịta akwadobe ụbụla isi unu rapụgodu unu ife anyị eji wee zọọ onwe anyị bulugodu n'ụzọ prepare godu ụbụla isi gwa na onwe unu ka anyị gwa onwe anyị na ife na-achụ anyị chụ anyị abịa n'ọnụ ife na-achụ anyị chụ anyị abata n'ọnụ ebe anyị zoro so ka anyị nyabụ ife chụrụ anyị bata gịnị ka anyị eme ọkwa ifu gị so Igbo kunie nọ ife na-eme kịta abụrọsi ife Nnamdi Kanu ya na-ekwu n'ọnụ onwero ka nya bụ Nnamdi Kanu kwuo ife niile maka na ofu onye ka ọ bụ mana anyị niile bụ Nnamdi Kanu onye ọbụla mmalụ ebe ọbụla ọdọ na ma Igbo as long as ị ka na-eku ume n'ụwa bụrụ onye Igbo ma ị nọ na Pakistan ma ị nọ na Mars ma ị nọ na Jupiter ma ị nọ na Pluto ebe ọbụla ị nọ na asa onye Igbo ụmụnne m ndị nọ na nga unu bụ ụmụ agụ so ka ịnọ nọdụ n'ime ebe afọ ejiro ga-eji mana ịgwago onwe na-eji eji maka gịnị na anyị elofugo ife anyị bụ anyị elofugo ndị anyị bụ bụla ife anyị na-abụrụ so ife nna-achọ ịgwa kịta bụ ebe ọbụla ị nọ na ma ị nọ n'ime oghele ma ị nọ n'ime nga asụ nwa Igbo asụ onye Igbo ị na-apụta mana ọ gị nwa ekwu na ya apụta so ana m agwa gị ị ga-apụta maka gịnị na ọlụ na-eche n'ụlọ ọlụ na-eche gị n'ụlọ etu anyị nọ ka ya sị na ọ bụrụ o nwere ife anyị bụ a na-awụghalị anyị ka idide na-eyi anyị egwu maka gịnị maka na anyị akọrọ wee kwado ụbụla isi anyị so ife egwalụ m ka m zie unu na mgbede taa bụ onye Igbo ọbụla as long as n'idi ndụ na-eku ume gị nwa ya esozo anyị Igbo gị nwa ya esozo Biafra ana m ekwu okwu anyị Igbo ọ bụrụ na amakwomo na ndị kaira erika ọ bụrụ sọsọ Igbo bụ Biafra so na mma atụgharịkwa kịta akwụkwọ ife anyị kwuru kịta n'oyibo maka gịnị Biafrans are in the Caribbeans, they're in Haiti, they're in America, they're in Barbados, they're in Jamaica, they're all over the world, right? We are not going to deal with this situation on our own. So I'm telling you people today, because it's the message I've been given to give to you guys. If it's my last message today, I have given it to you people. I have spoken softly, I have prayed, I have praised, I have given you guys all kinds of messages, but this message, I cannot sleep with it. I must pass it on. It's past midnight where I am, but I have to pass it on to all of you Biafra. Now, this is no longer time to be twiddling your fancy little toes and hoping that nothing is happening. You guys are going to be exterminated if you don't prepare your mind. The first place to get yourself ready is your mind. You need to prepare your mind. You need to tell yourself that the worst is going to happen. Tell your mothers, tell your fathers, tell your children, tell your nearest and your dearest, tell the furthest away. Start preparing your mind right now. You have to first of all see yourself defending yourself in yourselves with your mind before you can bring it to reality. This is not time you can expect this wonderful savior to land to save you. You, me, we are our saviors. So it is not time that we can't keep pretending we don't have much time to go. Time is drawing near. Nnamdi Kanu cannot carry this cup alone. I'm telling all of you people this. Every one of us must assume the body of Nnamdi Kanu.
Every one of us. So if you find yourself in Jupiter, if you find yourself in Mars, if you find yourself in Venice, if you're locked up in prison, wherever you are in the world, you need to break free now. You need to set your mind free. Set yourself free. Because why? You know who you are. We have forgotten who we are. We've allowed ourselves to fall asleep. So anybody, anything can come and instill fear in us. Why? Because we've allowed that to happen. So this evening, I'm passing on this message to you people. Remember who you are. Remember who you are. You are the kings and the queens and the children of the jungle. In my message, I was told to tell you people, the lion children, this is who you are. You are the dominant. You are the king of the jungle. So don't let nobody tell you otherwise. Awaken your souls and get ready now. Time is running out. You don't have long anymore. Prepare your minds. Prepare yourselves. You must do this. And you must tell whoever that challenges you to bring it on. And I'm telling you this now because nobody has told you this before. So you need to hear it and hear it now. Time is running out. You don't have long to go. You must not be taken unawares. You must not be taken unawares. I am not saying that you're going into war, but war is coming to you. So you've got to prepare your minds. It has happened before. You were not prepared. You didn't prepare your mind. So I've been told to pass this message on to you people tonight. So if you find yourself in prison, you're going to break free from that. Wherever you are, as long as you have Igbo blood, as long as you have Biafran blood, you are coming home. Your nation needs you. This state of apathy must be over tonight. You must cancel it and disrobe it. And you are brave warriors. So who the hell are these people challenging you? And everyone is cowering under the table. Why? Because they've used the Bible and religion to blind, to limit you, to limit your ability, to make you forget. They have used colonialism, neo-colonialism, imperialism. They have used foreign ways to make you fall asleep. So you are sleeping the sleep of your creators, but you need to wake up now because this is the last. Biafra is your last frontier. There is no other place. You lose it now, you lose it forever. And if you lose it now, you people might as well commit mass suicide because that's what is happening now. This is the message I have to you, for you. Thank you so much.